O mere eme ỌKA NSỤPE Igbo. It was a huge success. Asụsụ Igbo amaka, asọmpi asụsụ Igbo. Your one and only ADA.LOVEWORLD so na ndị ọkaikpe maka asọmpi nke aha. Obi bụrụ m sọ aṅụrị. Ụmụaka anyị na-akwadosi ike. Asụsụ Igbo na-aga n'ihu. Kedu esi na asụsụ Igbo na-anwụ anwụ? Asụsụ Igbo agaghị anwụ. Anyị na-akpọlite ya site n'ụmụ ihe niile dị otu a. Anyị na-akpọlite ya. O mere eme na ndị ọkaikpe ibe m ka anyị nọ na-esechalụ foto na-adọchalụ ife dị. O mere eme asụsụ Igbo ga-adị o. Ụmụaka gbara mbọ nke ukwuu na ndị ritere ihe. Nke a bụ onye nke mbụ nwaanyị ritere ihe. Nke a bụ ndị na-egosi ihe nkiri. Ngwa leenụ nwaanyị ebe ọ na-egbu ọja. Ifunugo nwaanyị na-egbu ọja. Lee nwaanyị ebe ọ na-egbu ọja. Anyị nwere ihe niile. Ogbu ọja nna anụ. Ana m anụ. Ụbọchị taa nnọọ Chukwuemeka. Ihe niile gara nke ọma. Kedu onye ga-abụ ỌKA NSỤPE anyị? Anyị mechara nweta ỌKA NSỤPE anyị. Nwaada si St. John High School dakpu wee bịa bụ ỌKA NSỤPE anyị. Ndị nke ọzọ ndị Mata Kristi bụ onye nke abụọ na onye nke atọ. Ụmụaka na-agbalị. Nke a gosiri na asụsụ Igbo nwere olileanya. Anyị nwere olileanya. Ihe ọ bụla ị chọrọ anyị nwere ya. Nga na-elele nkiri ha. Ogbu ọja na-egbu na ntị echiri m. Ntị echiri m. Ana m anụ ka ọ na-ada. Obi bụ m sọ aṅụrị ụbọchị taa. Ihe niile si wee gaa ka m si nwee ohere. Leenụ m ka m si nwee nnọọ ohere iso na ndị ọkaikpe ỌKA NSỤPE anyị. Nke a bụ ỌKA NSỤPE mbụ na ỌKA NSỤPE asụsụ Igbo na mba ụwa niile nke mbụ. N'afọ gara aga ka ọ malitere. Nke a bụ n'afọ ugbu a. Nke a bụ afọ nke abụọ a na-eme ya. Ndị mmadụ na-asị, ụfọdụ na-asị, otu sụbakwa Igbo, sụbakwa Igbo, onye ọbụla sụbakwa Igbo. Anyị na-ajụzi kedu ife ha na-emezi ka ha wee sụba Igbo. Ọ ihe a ka a na-ekwu okwu ya. Ọ bụrụ na ndị ọbụla ga-etinye aka, ndị ọkachamara, ma ndị ụkọchukwu, ma ndị ụka, ma ndị ụlọ akwụkwọ, tinye aka wee na-akwado ihe ndị dị otu a, ihe ndị dị ka ỌKA NSỤPE a. Ọ bụrụ na ị bịara ỌKA NSỤPE Igbo a, ọ gaghị adị gị ka ọ gị laa ala. Lezianụ ndị kwere ukwe asụsụ Igbo. Ụmụ akwụkwọ Mata Kristi kwere ukwe asụsụ Igbo. Ụmụaka nwere ihe ewu na-ata. Lezie ejije ha tinyere n'ime ya. A na-azọ mmanya nkwụ. Kedu onye ga-azụta mmanya nkwụ? Ụmụaka anyị nwekwara n'ọnatarachi. Ha nwekwara onyinye. Ụmụaka anyị na-agbalị. Ma ndị nkụzi na-akụzisi asụsụ Igbo na ụlọ akwụkwọ dị iche iche, ana m ekene unu. Ọkachasị ndị bịara ỌKA NSỤPE Igbo. Ha niile gbalịrị. Ọ bụrụ na esi otu a na-eme ya nwee ndị nkwado na-akwado ihe ndị dịgasị otu a, o nweghị ka asụsụ anyị nwụọ. O nweghị. O nwegodo ebe ọ na-achọba ịnwụ, anyị akpọlitebego ya.
asịghịkwa gị asụ n'asụsụ bekee, mana marụgodo ihe ekwe na-akụ n'asụsụ nna gị. Eziokwu na asụsụ bekee abataghị, anyị ma asụsụ bekee dịkwa mma, mana anyị gara aga n'ihu n'ihe ndị ọzọ n'asụsụ anyị godu. Anyị na-aga n'ihu mara ife ekwe na-akụ n'asụsụ anyị, rụzie ya wee na-aga. Anyị mụta nke anyị amụta nka. Ngala mụ na ụmụaka so ahazi, ma nke bụ nwanne m n'ime ya, nke ọzọ ewu nwanne m. Ngwa lezie, lee na ADA.LOVEWORLD gị. Nwata bụ sọ mma, nwaanyị bụ dachi. Asụsụ Igbo ga-adị, ọ ga-adịgide na ọkaikpe gị, ọkaikpe soro n'ihe a na-ekwu. Lelenụ m ebe a, leka m si elele onwe m. Ọkaikpe kachasị ka m na-eto n'onwe m, ọ na-enwebere eto m ka m too onwe m. Asụsụ Igbo ga-adị, asụsụ Igbo bụ dachi.